Saya sama koya. Ala wa. Mataya sama koya bu. Ai kaya nije. Ya baba ka. Mataya sama koya bu. Ko baba ka. Oba ka bo ego. Ko bo ego. Oh, very obrigado. Obrigado. Nke Mathias yaduru n'iche. Nke Mathias yaduru n'iche. Which kind of a man do na ife abiko? Ọbago m aka ndị ọzọ na-eme emeghe pọs. Emeghe pọs nwee ka o si bụ pọs eji eti ego. Saida n'itiri ego na pọs or n'itiri ego na wallet or n'itiri ego na pocket. In this 21st century, ebe ị na-ebu ego na nylon bag. That one aside. Now, if I mgbe Mathias visited this boy, Chinechere nke nwa Igbo etiti a, ịghọtago madam ya na-ebi nalụ n'iyi. Mathias wee fie as an avenue ọ eji wee tinye na ozigbo ndụ ya. Now, if I wee ego ndị mmadụ tụkọtalụ eji wee bịa fụ Chinechere n'ụlọ ọgwụ. If I wee ego ndị mmadụ tụkọtara eji wee bịa fụ Chinechere n'ụlọ ọgwụ. Mathias wee mmanye aka na ego ndị mmadụ tụkọtalụ na nylon ebe ọdụ wee wepụta ego wee pịachaa afa eturie nya wee wolu ego ndị mmadụ tụkọtalụ wee na-eme odogwu wee were na-eme odogwu. Ọkwa ifuru ife ha na-ekwu, and only God knows what might have happened even before they got to that point. But the fact is that na ego ahụ ji na nylon wee go ji wee bịa, go and watch that full video, wee go ji wee bịa na that hospital bịa for that nwa ahụ. Oh my God, aka n'ime wepụta 5,000 were mee odogwu na kamera were chukwa afa ya because apụta na-asị Ezeugo kedu ife na-akpọrọ Mathias mana ife a na-agwaghị uwe eziokwu. Somebody sịrị na ọ na-azọ Federal House of Rep for Igbo etiti and ndị ụzọ nwadị Federal Constituency. Enwe obere nwa na your constituency not in such kind of a problem. If you make a social media, you have to go. Must you beg before you do something? They said that you are a millionaire or a billionaire. Can I beg go anana? I know my judge because if they say my go need over little things that I can easily Ezeugo, I can easily put my hand in my pocket. What they go me over little things. You must raise money. You must do fundraising over little things. How far can your money naga? I don't understand. Because somebody to catch in a market, I don't know what you. I have gone there with 1 million. You laugh at this man who foundation. I go sin up there 1 million. Yeah, I have go many people there sin up. Must you raise money over any little things? Like this particular gear, if you give 500,000, if you give 1 million, it will go a long way. Knowing fully well that Anambra state government, the first lady, they take go charge of that matter, and people are just coming willingly, giving freely and willingly to the girl. Must you, to the boy, must you use it as an avenue to do fundraising? Onya vema ha agota, ana say na Mathias ozi Igbo ndu na ozi Igbo ndu. E ya da azu ozi Igbo ndu na ego ndị mmadụ. Owu ndị Igbo manya ka na akpa ha wepụta ego ka ha wee na-azụ mmadụ ndụ. Ngụ nwa wu onye mgbaji ozi, a na-azazi ozi Igbo ndụ. Ego ahụ wee go. Ị na-azazi ozi Igbo ndụ, ndị na-ewepụta ego ahụ kedu ife ya akwụsị ha? Ajụjụ ka nna ajụ. Nya anyị nọ na klọb wee tụkọ ego na klọb ka anyị were ego wee je merụ mmadụ ife. Anyị were eje mechazieru mmadụ ife. The president of that club na-elizi utole na-azazi omepụrụ onye ọ na-ara, na-azazi akaji akụ n'ife anyị tụkọtara ego ka e wee je mee. So before ekwetagodori m na ego n'inweke ego mma afụke n'ife iji your own personal money eme. Because every damn thing I go on Facebook, in a fundraising, even a matter as little as 200,000, as little as 400,000, as little as 500,000, in the capacity of Ogalanya, in a Deva well 4-story building, not into real estate. General do to Bishop Ezeugo buy live real estate here. Then not into real estate here, will go na real estate here. Check a full level of ife ha na-eburu moto bi mmadụ. Ha na-ewere ego nye ndị mmadụ na-eke ego wụlọ ozi Igbo ndụ on their own. You cannot be answering ozi Igbo ndụ with ego ndị mmadụ ndị ego na ha so na-emegodu na ha awụ okpo. Ebu m anya na m afụ ụzọ.
I have seen the most little of cases. But ime fundraising market, and this is money you can easily pay. As ogalanyewu, ka ifukene nke iji ego ume, ka iwesizi oke na ọgbanigo mba onya na ndị mmadụ tụkọnyozierie afụbụghị m nke iji ego ume. Since nji wee mmanụ fundraising na-ekwakwa ife ịma na ya a credit to you na your campaign ifa. You are still doing fundraising na-mobilize ndị mmadụ a na-atụkọnyekwa ego ahụ eme akaụntụ na onwe ego atụkọtara ebe a na-eme akaụntụ na. Anyway, what do I know? Nothing. What do I know? Nothing. Amaghị aka na nylon eji wee kechie ego ndị mmadụ wetara onye achọziri ije nye o, amaghị aka na ewepụta ego wee zara afa a na-etugu. Mathias Ezeaku. Igbo mụrụ ụzọ m ọzọ kelekwa m ọnụ. Nke a ma m nọ trailer dị elu ka ọ bụ ayọ ka a dara nwatakịrị na because ihe a karịrị ihe akọrọ akọ. Because ọ bụ na onye si n'ike wee mụ nwa wee mee mmadụ ihe a. Negodo anya. Hey! Siapụ. Madam, ihe ọzọ ya agwara abụrụ ife ọzọ bụ na onye mere ihe mere ka o wee megide famili gị mana mahana upliftment because na mgbe na-ede anya na ọ bụ na ọ dịghị etu ya nwunye gọvanọ ya ama ebe a nwunye gọvanọ ya ama amaghị Mathias ama amaghị so ebe mela ama amaghị na-asị gị na nwa gị adịgo mma maka na ohi ebidogo Mathias Ezeaku nwata a na case onwere ihe ole sị na ọ bụ na si ya cha kwa achọ azụ na asị iji obi gị na mmụọ gị nabata a na-afụ ya nke esi ebere ekpere ihe a na-afụ kama ihe a na-ekwu abụrụ ife ọzọ bụ na ka ọzọ emena ọgwa ya kere one of themselves mgbe aha na mgbe igbo lọgụrụ nwa nkịta igbo lọgụ adịzighị na-ajụsị ebe ka where is the love? There's no love. Mana anyị na-ekwu okwu Chukwu sị ka e wechetara love azụ because ọ bụ na igbo alọfụ ahụ nwa we will not be here mana ga-ama ha ya na ga-ama ọnwụhụ onye gide na-abụ n'ebe amaghị nọ na afụrụ ihe mere ihe ahụ adịrọ mma a wee sị ka agbata ọsọ enyemaka ọ bụrụ ego bụ the ultimate ọ ncheta Mathias abịago na etu o si wee bịa ọ gara eche ezikwa ọ nọkwara nso nwa my friend nọkwa ebe a na nke ka ntebe mere ha dịba atọ wee sị m na o nwere ebe ọzọ anyị eji isi osid na like isi osid ya na ebe ndị nwa na-atụrụ ọnụ sị ka emere ya ọrụ aka sị na ọkụzụ anyị jecha anyị ọka na-asị na adịgo nwe ike ọsị na anyị agbado ọkụzụ na ebe a dị nso afọ ya bụ onowu meta ọ bịa gọbara ebe a gwara mgbọrọ ga-ametakwa ije nche ndị ọzọ ọ bụ ama aka Prince David ọ bụrụ ndị kọntent ọ ga-agba kọntent ya bịara ebe a bụ ka people man na it is good to be good na inyeba mmadụ yes so onye fụkwa ya ka ọ rịrị ụdị ihe dịkwa etu adịkwa ebe ọzọkwa anyị nọkwa in the position to do that we still come and motivate people to do what to come one of Ezeugo Masha oti para nke a efuge na obido igwe na onwe ya afa Mathias bụ ni baba ji Igbo ba ekene m asị if for job and that like Mathias join our hand together na fight for job we for job can na fight na ani so ni for job kana no kana nele nyano nwanna anyị nwanyị onye ebe anyị gbabo December oke onye Igbo etiti right ihe o mere nwanne ya nwoke adịghị mma ihe o mere nwaanyị nwoke adịghị mma and ọ ga-ata ofe ya that's na ike iji maalụ mmadụ ka iji maalụ afọ na ihe onyonyo onye mgbe na-anapụ ya nwa ya ọ na-ebesi kunye ya nwa ya mana nwa onye ọzọ igburu egbu nwatakịrị ya nọkwa m 2 or 5 days na that's akwa ya masị bụ ihe nwe
Also, because one has no boogie and 10 days in the house. The man, both the man and the wife got on a prison. And I got fighting. They show now this family went again help more and justice. I can when you're governor. Yes. Prof Charles Chukuma Soludo. Otosi Mos Boba Osopia. A good mother call. Can everyone be on my dear back? One night okay. Meta. My brother, my Lozeus. Monia Bembia yesterday. I can everybody. I stand doing it. No fearful ego. No kitchen. Martin in the Grabama or the Mamma Kaka Bumbido. And why they wouldn't able to celebrate. And let me see I get creating a Facebook page. You then the chase of a Oh, Chizitere. Chizitere man. Buy a Chizitere man. Or a registered foundation. Yes. Or now, at a million some of the employee, and they generate the DNA and then they may go. You have an advocate in my country, and they may go. Oh, boy, and they may go. Oh, my God, when such case I report to you, then they put away the action. I go for your I need more people. Then experience so much. Go get you when making now fighting for justice. So, Kevin Gaka, why give me a phone? I give Jimmy a more as well. Atago, official and map that may go a new phone. And maybe a Facebook page, register your NGO. May somebody employ an apparent on them making on them operate because brain yak a pempe. Yeah, then they and then I found very sharp. In a dream, free joy of fear. And age, in any age, and I send someone can age. Somebody is we not do an answer. Eh? You didn't want to begin a cano, be free to a mastica to be an open body. I don't know. Bob, if I walk up with him and a dear with soft toes, but one I don't know faces and one. I want it here also, but we can wine. Let's mark it here. Why not? So, yeah, what because I'm with the Bolego. See, support. I want to create Mother Deca. I drew Wama Christ with the 20,000 naira. Ngozi Irene with the 20,000. John Kelechi with the 5,000 naira. Semo, where they are room. Until when I came to where the man Yamata. When men. I got this shot and I am with a plane. And it has not been a link. Yeah, be a plane. Where's the local Jabata? Get back plane. Don't be an area. We are not in good air. Where for you? You are in a plane. Get it in the name of Madame. We have a plane. So, Madame Biko Volunteers here. So, also the Kibian can as boy in Moki. Ojita is a mob. All for behind a foundation. I'm going to post in the Anambra by Bias in Spirit and see and what they did. Because they follow you, Joe, no one of the second of Balado. You were also by for you will be forced to donate your own. Making money may and Onyaka. That is just the gospel truth. Shabuchi. Okay, they got the Golden Amore. Yeah, and they will be a snap or go more and more. Eh? Monaga Malugo before what the boss here from Mike and Mike as a guy. I don't kick it up one day. I'm not going to sway in easy Chizitere. Easy family, or the easy. Mandate allow Jebag and Nika at Opoya. Although Meta, business in Ganaga. My brother, Ganaga. My brother is my Emanasi Sabatasana. To Kamala, your government. Yana Chopana Bokamaka is one. Also, we don't have any other purpose. Not what I want to. That is my concern. I don't remember this guy. I wouldn't mind. Nyaka siri boni ne mo yi. Maka this guy for awful. E well na general hospital anya mbiri from nine. Then I an account of $60 na there. So my prayer kuna ego we we dey go. O ga bu nwaji for nwaji. Jesus kala mu. E man maka blood mo na logo nya. Potapata, me look blood, tinye ku oligi. So e man si, maka blood mo o sleep week. So you got done to and you got the great. Oh, me can celebrate. You know, thank you very much. Thank you.